Igbo bụ Igbo, ekene m unu, Igbo ndị ọma njem ọnụ, ekene m onye ọbụla, asị m nke onye chi ya zelu. Ọ ka bụkwa mụnwa bụ nwanne unu nwoke onye ozi omenala Igbo. Ịma na ife eji eme ife ka eji eme ife, ọdịbendị ọdịbendị dụọla fa ka nke be anyị wee dụọla anyị. So anọ m na be anyị kpọmkwem na anọ m na Nkanụ, ebe m nọ kịta bụ na Nkanụ, ịghọtago. So o nwelu mmiri m chọrọ igosi unu, o nwelu ofu mmiri dị na be anyị m chọrọ igosi unu na Nkanụ be anyị, ịghọtago. So achọrọ m ngosi unu mmiri ahụ nkịta ka unu makwa na ọdịbendị na o nwekwara ife dịbendị na o nwere ife anyị ji wee bili, ịghọtago. Ka i wee ghọtakwa na o nwere ife anyị ji wee bili na Nkanụ, na anyị ebilokwe, anyị anọrọkwa na nkịtị, ịghọtago, maka na ife a na-eme adịrọkwa fecha fecha. Ife anụnwa kịta anụnwa bụ ụtụtụ, ịghọtago, isi ụtụtụ bụ ihe anụnwa. So were the camera so m ka m gosi Igbo bụ Igbo ife dị na be anyị. Maka na a sị na ikwu amala ibe ji ya, ịghọtago. Achọrọ m eje gbata mmiri, ịghọta ya ka igosifa ebe a. Jos n'anya take a look, jos were anya gị gbaa Krismas ka efu ife m na-agwa gị. Mmiri a ka a na-akpọ mmiri ọma, ịghọta, mana o nwekwa ndị na-akpọ ya mmiri ọjọọ, mana mụ a na-akpọkwa ya mmiri ọma maka ọ mmiri ọma ka ọ bụ, ọ mmiri mmadụ niile na-eyuzu, ịghọta. So gosifa anyị fụ na ife niile abụrụ carry the camera ka ọ weta the camera bịa ka m gosi gị ebe mmiri a na-anwụ anwụ. Bịa ka m gosi gị, just bịa fụ. Akwa efulu gosifa ebe a, akwa efulu ebe a na efulu mmiri a kịta na mmiri a ka m ga-eji gbajuo galọn a. Yes, efulu ihe a njin a m ga-agbaju ya n'ebe iwe fụ na ọdịbendị dịkwala ndị ka nke be anyị wee dịrị anyị, ịghọta. Iwe fụ ya akwa ya na-afụ ya na nwanne n'ebe a na-agba drone otu ochie agbafụta na gosigodi ha nke a nke nnukwu a, ịghọtago. Akwa efuru ya early morning, gosi nke weta kamera bịa nwanne. Early morning na-abịa gbaa from ebe akwa efuru ebe nsi agbata ya. Ọ ife dị na be anyị, anyị adịghị ego ya ego, ihe a ife Chukwu kere.